Ndị be anyị ekele m ụnụ. Ọlọlọ Nneka Chimezie na-ekwu, anyị ka nọkwa n'ọnọdụ Igbo. Dịka m bụ nwatakịrị na-eto n'ala Igbo, onye ka ịnụ na mmadụ nwụrụ onwe ike irute ya edofe onye tupu mmadụ a na-anwụ, and mmadụ nwụọ ebe niile na-akpọ nyịnyịm ụdị oge ya na mmadụ nwụrụ. Oge ahụ ka a ka enwere nsọ alị, a ka na-asọ nsọ alị. Agala m gụọ Baịbụl ugboro olu na-ele, gụọ Baịbụl gụcha ya ka esi agụ novel, wee chọpụta na ọtụtụ omenala Igbo nọ na Baịbụl. Ọtụtụ ihe ndị Igbo na-eme na ka ndị Igbo si ebi ndụ, usoro ndụ ha, ma their laws nọ na Baịbụl. Mana doctrine ndị chọọchị 90% ya nọ na Baịbụl, ma 90% omenala Igbo nọ na Baịbụl. Ebutere anyị nke ndị chọọchị sị anyị na esowe chọọchị, anyị ewee na-eso chọọchị. Na mbụ, enwere ka arụ ga-esi mede n'ala Igbo, asị ka eyi ọfọ, ebulie ọfọ, achọọ ihe na-eme n'obodo. Mmadụ nwa ọnwụ ghara ya, achọọ ihe na-eme n'obodo. Ọ dịkwa na Baịbụl. Ihe dịka n'akwụkwọ Joshua, mgbe ụmụ Izrel, mgbe Ekan jere zuo ohi, iwe Chineke adọ ọkụ n'etiti ụmụ Izrel, ebughị ọfọ. Joshua sị, bring me the ephod of God. Ha wee yie ọfọ, wee chọpụta na enwere onye zuru ohi, ewee gwuo ya ihe ọjọọ wee na. Etu a ka ọ dị n'ala Igbo. Enwee ka ihe dị anya azị na-eme, ebulite ọfọ, eyie ọfọ. Maka na ndị Igbo bụ ndị na-efe Chukwu. I keep saying it. Ndị ọcha bịara fụch na anyị na-efe Chineke dị ndụ, sọọba arụsị. Na kweshọn m na-ajụ onwe ụmụ Igbo ruo na mgbe anyị ga-enyocha ọnụ ọdịshọn ọ bụghị arụsị ka ndị ọcha butere anyị. Because Baịbụl ha ji aka nye anyị Baịbụl, anyị kwetere na ihe dị na Baịbụl maka ọ dị n'omenala anyị, werezie aka ekpa dee anyị doctrine jidere anyị Igbo destroy ya today. Doctrine, the Bible say every soul that sinneth shall die. Ala Igbo sịkwa na ihe ọjọọ na-egbu mmadụ nwụọ ụgba a ga-ajụ kedu achọkwa ihe o mere, na-ebe iti na ka enwe ụdị ọya mmadụ ga na-aya, ajụbụ ya kedu ihe i mere, enwe onye riri ego ya, enwe nwaanyị etoro ime, kedu onye mere ihe ọjọọ ka ije yọọ, maka ya na-amanụ ihe ọjọọ na-ebute ọtụtụ ihe. Chọọchị asị anyị mba na God is a merciful God. Ime njọ ịga na ịga confession, Chineke agbaghara gị. Na ihe a jezie chenjie mindset ndị Igbo nwere about sin. Ndị Igbo na-asọ ihe, ha na-asọ ihe ọjọọ maka na ha kwenyere na ihe ọjọọ nwere consequences. Ihe ọjọọ nwere ike ibute poverty, bute amụghị nwa, bute ọnwụ. Tata n'ala Igbo ndị mmadụ na-adasịsị ka ụdara. The same chọọchị butere anyị chọọchị sị anyị na ihe ọchị ọbụla iro Chukwu na ọ ga-enye gị ya, na-agwazi anyị n'ọzọ anyị nwa na-eguzo ọnwa anyị n'ọzọ ọgwụ na-egbu ka ezi nke anyị na-ewe ewe. Maka Baịbụl sị, greater is he that is in me than he that is in the world. Greater is he that is in me than he that is in the world. Now, ọ bụrụ na ihe a bụ ihe Chineke kwuru, ka ezi ka onye Kraịst nọ n'ime ọ bụ ga-echefu ya ya nwụọ wee na-ahụ mmiri. Ka anyị asị m ụka na ụka ama nlakwa, maka na ụka dị mma, ụka dị na Baịbụl. Enyochana m Baịbụl fụkwa na ka ndị Igbo, anyị nwebụ ndị Igbo si ebi ndụ, ọ nọkwa na Baịbụl, so ụka ahụ ala. Mana ozi ka anyị nụrụ n'ala chete doctrine ebutere anyị sokwu Baịbụl bịa, maka na ihe nọ na doctrine, ihe nọ na Baịbụl ahụ anọghị, ihe nọ na doctrine anọghị na Baịbụl. Akwụkwọ nsọ kwụsị na ihe akwụkwọ nsọ anyị nwere dere na onye tikwuru eti, onye ewepụla ewepụ. Ihe m na-ajụzi iwu doctrine, ma ndị Ọtọdọks ma ndị Pentikostal na ji na-arụ ọrụ chọọchị, eji na-ebre wọchị ndị mmadụ, ọ nọ na Baịbụl. Igbo bụ Igbo ka anyị na-echen na anyị na-efe Chukwu, anyị aha efu, anyị aha atala. Ebele m akpa ekpere Chineke si ya biko nye policies na ndị Igbo nọọ maka ịhụnanya anyị hụrụ n'ebe ọ nọ ka iji wee sowe ndị ụka. Ya biko nyere anyị aka wepụ aghụghọ na ihe ezokwesịrị na chọọchị bụ nke na-akpanwere ndị mmadụ anya. Ndị Igbo mara na tata ụmụ anyị na-eri dị na homosexual. Anyị arụ na-eme n'ala Igbo bụ ya bụzi ọnwụ. Ka anyị mara na ihe anyị mere onwe anyị, ka anyị mara na ihe anyị mere onwe anyị dozie ala Igbo. Ndewo.